Olugono. Ane budukwa mmadu no kunuma. Onye me kroma. Ebunye yenu. Si adine Ugochi na aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọmalịcha eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọmalịcha eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha. Ndị ụka erighị anyị fọnda mbaki. Ndị oche enyi anyị fọnda mbaki. Fọdụ esikala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Bụrụ Baịbụl bịa akụkọ mepekwa chọọchị fa. Obodo ụka dịkwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume. Ọdịnala ya dị. Ka anyị kwụsị n'ebe a. Anyị abịakwara n'oge awa nke eziokwu. Oge anyị ji adọwa eziokwu niile agba. Nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi. Maka ndị ọpụta atakpa izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afọ njiwechi ọzọ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, ụbọchị eke, asị m na eke ga-eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m na akịkaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma. Mana onye si na ya ama adị mma na onye a ama adịnata mmadụ iru ụwa agwụ ọya ngwu ise. Ọgwa dị mkpa bifo anyị gaba n'izu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara elemental beings and forces of nature and how they function and work and what you must do to be at peace with all the forces of nature, elemental beings. Udo bi wedere gị. Na ọnya ka anyị ji bịa. Mana bifo anyị gaa n'iru, ọgwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. N'isi ụtụtụ ejego orim na temple jee chụọ aja ụtụtụ n'isi ndị niile presently their prayer request nke ọnwa nke anyị na-epresentri entities of powers na temple na-ayọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ndị niile sonyere na aja ndị nọ n'oru na ndị nọ n'Igbo na distance ama awa ebe adị ebe ọbụla ha nọ ka ọnwa Mee amara fa mma. Ekpere anyị na ọfọ anyị na-agọ ụbọchị anyị ga-achịkọta anyị ga-agọgodo ya bụ ọfọ chukwudo ya bụ aja na 19th anyị ga-achịkọtazie. Anyị ga-eje na mmụọ dị na temple gbuo ofe anụ chụọ aja
gbuo ebu emesara ka ọ bụrụ na ị nọ nso na Anambra steeti ị nwekwara ike ịbịa ụbọchị anwa o nwere ndị nọ mba dị iche iche ma ndị nọ mba ofesi ị ga-enweta ihe onyonyo etu ya bụ mmemme si wee chịkọta ọdịnala etiti. Cheta na ihe ọlụ anyị na tempụl ya na-esu na soshal midia sọ ndị ga-enweta ya bụ ihe onyonyo etu anyị si wee chịkọta ya bụ ndị sonyere na aja nke ọnwa ole. Ihe ọlụ anyị na-esu na soshal midia maka na omerụ gị na ọdọrọ necessary. Den ọkwa ọzọ dị mkpa bụ echefuna dịka onye mgbasa ozi ọdịnala Igbo, our evangelical group na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo using every avenue ịkọwara ndị mmadụ ihe bụ ịkọ ọdịnala Igbo. Now na chanel anyị na YouTube anyị ejiri ya, anyị anaghị eshi ozi our Nollywood movies there. Anyị create Nollywood movies ebe ị ga-eje watch ya unique movies dị very different from ihe na watch na Nollywood, I can tell you for fact. And they are true life stories. Ije na Ugochi tubelu movie productions ị ga-afụ our movies. Ọ bụrụkwana na ị chọrọ ibido show wee our movie na ya channel, maybe in our multi-choice, Iroko TV and any other television stations, please chat me ka anyị discuss na anyị chọrọ ka ya bụ movie na-eme na ezinụlọ dị iche iche site n'ụzọ dị etu a wee na-akụziri ha uniqueness na ihe bụ ezi ihe gbasara ihe onyonyo nke bụ ezie. Ọ bụrụ ihe na Nollywood movies ị nwere ike ịnọ wee predict ihe ga-eme na the movie. Ọ bụrụ the movie we are pace setters. I can tell you it's a message of joy. Very soon, I can tell you before this month runs out, our movies you can see them in the market. Yes. By this month ending, as we speak now, we are discussing with companies. Then they produce the CDs. So here are fair CDs now. You know, so can we say about then of course us able them babo. Ọ bụrụ na isonye wughị na aja a na-achụ n'ọnwa mana ị chọrọ isonye na nke June ka nkọwata ya obere ka ịghọta ya. Aja mbunye elu aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ elu maka na ike dị na aja a na-achịkọ ọnụ na ekpere a na-ekpekọ ọnụ ma ọfa a na-agụkọ ọnụ. Yes, aja mbunye na aja pụta hicha isonye na ihe ị ga-eme we forward ya 3 prayer request. We forward ya token to the account number. Chat ya na WhatsApp number. I was saying other details I need from you in order to book you. Nke a bụ ọkwa dị mkpa. Then ka anyị gabazie n'iru na nkụzi pụrụ iche anyị ji bịa n'ụbọchị taa. I can tell you nkụzi anyị ji bịa n'ụbọchị taa bụ a very unique message ga-enyere gị aka digest ihe niile ịnụgo ma bido na mgbe ị nọ n'ụka ọbịa wee ruo taa. Then ihe na-achịkọwala gị bụ Chukwu okike kepụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, the unmovable mover, the creator of the whole universe. Mgbe o kere ụwa, the gross material, this is the gross material, the world ị na-afụ anya. O kere ihe niile e kere n'ụwa thousands of years. Mgbe ahụ o kechara ụwa, o kere all the animastics, all the elemental beings to look after the entire creations. Ke ha ndị a niile bụ ndị na-ejere Chukwu ozi. They are the one looking after all the creatures. And the world was a very beautiful place. And when God created them, there was total peace in this plane. Gross material. But problems set in because God Almighty, in His infinite mercy, He wanted to give a human spirit opportunity to be conscious of who they are. Because all the animastics, all the plates, and the spiritual entities. I told them that I told them kọwaa ya n'ụdị ọ ga-adịrị gị izi.
ọnya maka obere dị iche iche na-akọwa ya na nghọta ha. N'ọdịnala Igbo anyị kpọrọ ya ndanjelu nke Chukwu, entities of powers, ndị egede na ndị mbụ, ndị anọ kantana, ezumezu, ihe niile abụọ afọ eji chịkọta na-achọ ka akọwalụ gị the forces of nature nwere level by level. As you grow, you will be assigned with higher beings. Ọhịa ka ọdịnala Igbo na-achọ ka akọwalụ gị. Then na obere dị iche iche na-akpọ ya afa dị iche iche ka m bido na ndị ụka ọbịa nke ịma, maka na ama na greater percentage of my audience abụgo ndị jeburu n'ụka ọbịa before now. Akọwalụ gị na-enwere 9 choirs of angels, ọkwa eziokwu. Na-enwere the thrones, the seraphim, the seraphim, the cherubims, the angels, the archangels, and rest of them, ọkwa eziokwu. Principalities and powers, ọkwa eziokwu. Ihe niile a gosiri gị na-ekele ọlụ eke, ndị ọbụla nwere ihe a na-alụ. Etu a bụ ike Chukwu, ndị njere o ji alụ ọrụ n'ụwa gbaa gburugburu. So ije na obere ndị ọzọ, ọtụtụ kpọrọ ya many things. Ụfọdụ kpọrọ ya the elements, ụfọdụ kpọrọ ya the spiritual guides, ụfọdụ kpọrọ ha kwuru maka the primordial beings, ụfọdụ kwuru maka ihe anọ dị ndụ, and so on and so on. So enwere so many ọhụrụ ndị nwere ike ịkọwakwara ya, ndị nọkwa na lower plane nwere ike ịna-agwa gị na-enwere the white winch, the black winch, and rest of them. So enwere so many explanations based on where you are standing in creation. You will be able to interpret, based on your level. Now, man, actually use simple method to explain to you. After Kachukwu Kekechala ụwa, all the elements are in charge of taking care of the entire creation. Let me tell you, Igbo spirituality is one of the ancient spirituality and the best method. Ada m ekwu maka na mba onye Igbo, maka na ana m achọ ịgwa gị na Romans ndị colonized because Romans, there was a time when Roman Empire mgbe ha na-achị ụwa dum. Now they impose their way of calendar, their own calendar upon the entire human race. Yes, all you can use their own method when I count use. Mana n'ọtị ọfụma na ndị Igbo nwere mgbe etu anyị si akaụntụ arụ anyị nwa. Ịghọtara ya? Yes, ndị Igbo nwere oge anyị si akaụntụ arụ ọbụla na etu anyị si akaụntụ days ọbụla. We use four market days, and this our 4 market days is period. It represents 4 cardinal elements. You need to keep just study here basal spirituality. Here got a basal 4 cardinal points. You got that? I'm going to study here basal geography and rest of them, and the wings and everything. I want to make east, west, and south about today. I'm very science student. Mana ihe na-achị kọwara gị bụ ya na ihe niile Chukwu kere eke, o kere ha in 4 points. In 4 points. N'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. The east and west, north and south. Ọnya batara na agwụ na the 3 wise men na ha kwuru na ha fụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ. So onye ọbụla amalụgo na-enwere ọwụwa anyanwụ. Other religious points, but there are so many texts. Man, let me digress a little. We can follow. Because some of my audience are still kindergarten. So you have to carry them along too. Now, here to recall again, but you get he mandated all the elements from 4 cardinal points to oversee the entire creation. Wee gụwala gị na the names n'ọdịnala Igbo anyị nwere afọ anyị na-akpọ ya. Ọnya batara na ọ bụrụ na onye Igbo na-adọ temple ya ma ọ na-adọ ihu ọrịa amina mmekọwa maka dibịa zuru ezu, ọ ga-adọtụ anyanwụ na eze enu.
Anyanwụ na-eze enu abụ the anchorage of the light, because you need the power of the light to energize and protect the entire wall of the temple. Then, and the elemental beings, then after the early beings, then after the non-ikuku. Mmụọ ikuku, ụfọdụ na-azakwu na-aza nwa ikuku n'ala Igbo. Yes, enwekwara mmụọ ana, nwana, ịghọtara ya? Then nwekwa nwa mmiri. Ma ya na-achịkọwara gị bụ na anyanwụ, the sun elements, the air elements, the water elements, and the land elements. All two masculine and two feminine. Then nkọwala gị akụwago gbasara element ya mbụ, kọwala gị na sun element represent the masculine element, nwoke, na water element represent the feminine element, make one, maka na ekere ihe niile oke na nwunye. Then will early element represent the masculine, maka na ọ bụ nwoke, bụrụ afọ. Then will land element, mother earth, represent Ana, no bụ. Wee sị na elements niile ndị a, of course ịmago na sun bụ eke and the water is orie. Now the early element ya na ndị ọcha na-akpọ salamanders. Those salamanders are the early beings, led by the early beings. And where the elves, and where the gnomes, and where all the water elements, they call it the water sprite, the water sprite, the mermaids, and rest of them. We explain to you all this about these elemental beings, how they work. These elemental beings are here before man. Elemental beings are here before man. Then, and there was total peace in this gross material, the earth. But Almighty Father, in His infinite mercy, thought it wise that human spirits, majority of human spirits are not matured because the proximity of where they are standing in creation, because they are standing in the zone where they cannot be able to develop on their own. That is why human beings were permitted to come down here on earth, to be here on earth. The earth region is a cooler region where we will be able to be conscious of who we are and be able to mature by our earthly experiences. Because you can only mature by what you experience. What you have not experienced, you cannot comprehend it. Now, by that experience, you mature. Now, on your but go through exam, you have to pass through exam test for you to move to the next class. Because if there is no test, there won't be any testimony. So that's why God Almighty allowed man to be here on earth in order to experience and mature. Now, when He now sent man on earth, because man is of higher region, being spiritual, than all the animistic come down. Now He now says, okay, that man will be the Lord. Man should be the leader. Man should be caretaker of the entire creation. That is how and why man was given opportunity to lead. So, but for you to be successful and be happy in this gross material, you must be at peace with all the natural forces and elements. You know why? They are here before you. They understand the A to Z of how things work in this gross material. Let me tell you,
the gnomes that are in charge of growing rocks, that are in charge of growing ihe niile akọrọ dị n'ala. The gnomes. Then the elves are in charge of growing the trees. Ihe umi niile, name them, all the things like the mango, the oranges, the udaras, and the rest of them. They are the ones. So ihe ọma niile si na mmiri are the water sprite and the marmots. You understand? So when human beings are in good relationship with all these water elements, including salamander, now once human beings are in good terms with them, human beings will not be harmed. But why human beings are always encountering difficulties is because human beings are not in good terms with all these water, with these elements, so that they will be warned beforehand if there is any danger. We also saw a video in that happened in Turkey, where a dog was sighted in the major street, barking in a special way, sensing that there is going to be an anger expression from the elements, and probably warning the entire citizens that anger is coming. A few hours later, there is this terrible earthquake that consumed thousands of people around Turkey. What am I saying? That if human beings will be closer to the elements, believe in me, we will not be running into problems. Remember when Paul of Tarsus was going to Damascus to go and murder people with flimsy excuses. When he was going there, the horse that is carrying him, the horse is animistic, right? Now, he saw what Saul should have saw, what Saul should have seen, because if Saul is spiritually alert, being spiritual, he would have seen it even before the animistics, the horse that is carrying him. But because spiritually he's blind, he couldn't see it. But the horse that is conveying him now saw it and refused to move. But instead of the horse, Saul, to see the right hand of the word, he began to beat the horse mercilessly. That is exactly what angered that supernatural beings. And that is the reason why he was punished with blindness. What I'm telling you today is that whatever calamities that you are facing today, or your family, or even the world faces today, has been warned before now. But no one listened. Even before, if you are spiritually alert, you will notice that before something tragedy will happen to you or your family, someone or you has been warned through various means. It could be through dreams, it could be through some minor, but no one listened. Before the person or the family will now experience the full rot. What am I saying? I would like to stop here. Tomorrow we'll continue part 2. But what I'm telling you is that this world will be a better place when every creature will pay attention and be at peace with all the elemental beings. Their work is for the glory of God. However, in their work, they do come across man. Believe in me, if you are at peace with them, they will never allow you to go hungry, because they know road. Follow who know road. So what am I saying?
See and understand how you can build bridges and align yourself with forces of nature and elements. I have traveled to some countries and read so many books world over. I can tell you that every country, every race goes spiritual in their own way. The way we Africans perform our rituals might be different from the way an Austrian man, a German, an Indian man, a Chinese perform his ritual. But the most important thing is the same thing if you analyze them critically. I was opportune to visit Indian temples. And I can tell you some of these spiritualities, if you analyze them critically, they are the same. The only thing that a German man will be talking about anchorage of the light, the anchor house. But only Ordinana will be talking about where he did his no race goes. Yes, sorry. Oh, network problem. So what am I saying? Every race goes spiritual. Yes. But the way they practice their own spiritual activity might be slightly different from the way we Africans apply our own system. But analyze them, they are the same. I will stop here. Have a date with me tomorrow. N'oge awa nke eziokwu. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi send yalụ message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie. Metụ aka na share button. If you really love what you learned today, my message today, metụ aka na share button. It will take you nothing. But I can tell you must have saved lives. Maybe you don't want your friends and your well-wishers to know that you listen to spiritual talks. But I can tell you, what you are thinking does not count. What is important is how many people do you save their lives? Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ send them message na WhatsApp. Ka ọ dị n'oge awa nke eziokwu echi niile ya gazie.